Igbo mụrụ m ekene mụ onye ukwu kene onye nta kene ndị igwe kene ndị nze na ọzọ kene ndị nne na nna kene Igbo na mba ụwa niile. Ana m asị ka ihe ọma niile nke anyị na-eme nyagaziere anyị ngwa onye ji eke akọnarị ya. Ihe na-eme obi ụtọ n'ebe agbụrụ anyị nọ bụ na Igbo amaka onwero ndị dịka Igbo. Enwere ihe njimaka ya wee pụta ịbịa kwuo okwu one ma one jụkwa ajụjụ m kwesịrị ịjụ ndị okenye na ndị ọha na eze ndị Igbo. Ajụjụ a na-achọ ijudo onye nwe anyị mkpa dị anyị nwe mkpa, maka ọ na-abụ anyị na-agba mbọ niile anyị na-agba n'obodo a, onye ọbịa mara na onye ọbịa, onye nwe ụlọ mana onye nwe ụlọ. Anyị na-agba mbọ niile anyị na-agba n'obodo a, ụfọdụ ndị okenye na-eme ihe ha na-eme. Ọ bụrụ ofu ugboro ka m kwugoro okwu, ọ bụrụ ugboro na-abụ, ọ bụrụ ịtọ, mana ọ na-ewute na otu anyị bụ Igbo nọ, anyị bụ ụmụ okorobịa na-azọ maka ọdịnihu ụmụ anyị na ụmụ ụmụ anyị. Ụfọdụ ndị okenye anyị anọ n'ihu anya anyị na-agbarụ ndị anyị ka mma odibo maka ihe nweta na ihe nrite ha ya enweta tata. O nwere ga-adịba ha na ife ha na-eme na ike ọgụ ọdịzikwa ha na ha ama nụzi agha na ọha ama mmenwe ọgbaghara. Ọ bụrụ ọgbaghara ka anyị na-akwado. Mmadụ izu onwe ya bụrụ ajọ ife, kama ife anyị na-ekwu okwu ya bụ anyị na-ekwu okwu ọdịnihu anyị nwa na ụmụ ụmụ anyị bụkwa ụmụ ụmụ unu na onye nwa ka unu na-ewere na-enye ndị iro n'aka n'ihe a unu na-eme. Ajụjụ m chọrọ ịjụ ndị okenye anyị na ọha na eze ndị Igbo bụ, unu afụgo ka obodo a dị? Unu afụgo na obodo aghọgo mma asị na mmiri nsị? Mgbe mbụ ka m kwuburu okwu sị na obodo apịtọọla na obodo agwọtọgo na afọtọsị gị ya. Obodo aghọ na mmiri nsị. Unu makwa na mmiri nsị na onwere ife anyị emenwu ya. Ọ dịrọ mma ịṅụ aṅụ, ọ dịrọ mma ewufu awufu, ọ dịrọkwu mma iji si nne, ọ dịrọ mma iji ewe ahụ. O nwere ife eji mmiri nsị eme. Mbụ unu na-agba dị ka mebi achị obodo a, na-ajụ unu biko, ejidi afụfụ anya isi? Eji afụfụ anya isi ihe achị ka onye ife na-echu m ụla njipụta ime ihe onyonyo a bụ ka anyị marụ mkpụrụ unu. Ọ bụrụ na maka ndị nwe egwu apụtawago, ndị maka esi azọ politiks, unu nene ofu na ndị ugwu amasịtawago na anyị nwaka oruru na anyị nwaka oruru ha ege ntị. Ndị ofe mmadụ na-amasịta ha makwu ka ha si etiki ata akị na amị ọ na-etiki isi ọnụ. Anyị nwebụzi ndị a na-eme mkpapụ. Ka m chọrọ ịjụ ndị okenye anyị na ndị ọha na eze na ụfọdụ ndị ntorobịa ma aghọtara ụkwụ ha ji aga. Ọ bụrụ na emechaa elekshọn 2023, ọ bụrụ na ọ bụrụ onye Igbo bụ prezidenti, kedu ife ọzọ chere anyị n'ihu? What next? Ajụjụ a dị onye nwe anyị mkpa. Ọ bụrụ na emechaa ndọrọ ndọrọ ọchịchị a, ibinye aka n'akwụkwọ, ịtụnye akwụkwọ, ịhọpụta onye ọchịchị, ọ bụrụ na emechara ya, ọ bụrụzi anyị nwa ka ọ danyere. Maka agbakwa nkịtị ụmụ okorobịa na-eme, ọ bụrụ na ha na-akpali okenye, ada asọpụrụ okenye. Unu chetakwa na unu kwuru okwu elekshọn Anambra steeti, sirapịa ka ọ gara ana ka unu tụnye okwu ọnụ. Ndị Igwe mee mitin oge a na-ewepụtacha ndị ya eje fụ onye isi ala, agbanyụkwa ọkụ, emenye m elekshọn tupu kemgbe eji wee mecha elekshọn a wee ruo taa. Ndị okenye one tegoro okwu ọnụ. Ndị nke jere kọtụ eje, ọkwụrụfụ ka esi wee ha gba bọọlụ na-akparị ndị okenye anyị n'ihu anyị. Unu fụrụ ka esi kwụba ha ọtọ. Ma ndị emerụ nchụpụ, kedụzi ebe ọnụ na-ekwuru Igbo nọ? Ajụjụ nna ajụ, kwa sị na Igbo nwere mmadụ, kedu ebe ha nọ? Maka ibe nna afọzi bụ ndị agadi nwaanyị. O nwere oge Obiọfọ Ọnịcha so ndị ugwu amama onye si Britain wee bịa oge ahụ, o soro wee jee ebunyecha ndị ugwu oche kwụba ya ọtọ. Aka m ga-echeta, ọ pụtara na soshal midia.
ọkwa okwu adara mmiri wee ruo taa ewuru ndị okenye anyị merụ futbọọlụ onye gbara onye nwanne ya. Unu nwabụzi ndị okenye anyị na-agba mbọ ka anyị zọtara unu ugwu unu wee na-elezi anyị nwa mkpụrụ ịtọ. Onye ka nna anyị Chief Chukwuemeka Ọdịmeji Ugochukwu ji wee kwuo ife o kwuru. O nwere ihe onyonyo na-agabụ mba ụwa niile ọ sị na eme amanye ọchịchị ebe onye Igbo nọ. You can impose leadership on Igbo. O kwuru ya ekwu. When men were men. Ka bụ oge ụmụ nwoke nọ Chukwuemeka Kaduna Nzọgwụ dem na Ọdịmegwu, when men were men. Ọ bụrụ kịta ụfọdụ ndị okenye so agwụ fenwekwa ndị nke na-anwa anyị fugoro iji ọkpa ha fụ na ọ na-ewute ha maka achọwụ na afụrọ anyị atabasị afụfụ agaba. Onye ji aka na-aba azọ ife abụrọ nke ya onye ahụ asụkwa na onye ori maka obodo ahụ ji aka na-aba azọ ekwetara m n'obodo a ekwetara m n'ịdị n'otu. Ọ bụrụkwa nke unu egosigo okwu gị ya n'ụzọ niile. O nwere akụkọ a kọrọ mgbe nwa na okenye nwa nọ na ele bọọbụ ka mmadụ bịa goo bọọbụ, ọ bụrụ na bọọbụ o lesịrị ya dịrọ mma. Onye a narụzie etinye bọọbụ, ọ bụrụ na bọọbụ adịghị enwu enwu, ọ nachighata. Ị na-agwazi ya bụ okenye nna anyị ukwu na ilesi bọọbụ adịghị enwu enwu, kama nna anyị ukwu ya anyekwu ya ego taa onwe ya ụta. Ọ jụbụ ya ajụjụ o ya eji wee manụ ọnya, ajụjụ arụrụ ala. Ọ sịbị ya ịkwịrị bọọbụ akwa wee gbanye ọkụ ka ị gbanyere agbanye wee kwe. Unu ya echeta akụkọ a biko ọzọ ọ bụrụ na ọ sị na ọ kwere akwa wee gbanye papa asị ya na ọ daghị ya na onye nwa bọọlụ ya na o kwesịrị ịgbanye agbanye wee kwe. Ọ sị na ọ gbanyere agbanye wee kwe papa asịkwa na ọ dara ya na o kwesịrị ịkwụ ya akwa wee gbanye. Ajụjụ nna ajụ ndị ọha na eze na ndị okenye anyị bụ na unu akwere akwa wee gbanye ka unu agbanyere agbanye wee kwe. Ajụjụ a kwesịrị ntụkwasị obi. Emechi ihe ndọrọ ndọrọ ọchịchị a kedu ebe ọzọ anyị kwụ? Eziokwu na-asị na onye meriri n'agha na-abụ ohu ụwa tụ ụwa, mana ọ bụrụzi na ụwa anyị nọ na ya mụnwa ama nsogbu ebe ohu. Mụnwa ama nsogbu ebe ohu maka odogo m anya na ya agbaba n'ohu a kemgbe eji wee nụcha agha. Eziokwu a sị na no victor no vanquish, mana anyị na-agba ohu, o doro onye ọbụla anya. Ọnụ na-aghọtara ife bụ ohu ma ndị na-anọchite anya anyị. M ka na-achọcha ụmụ nwoke n'etiti ha ka m fụ nwoke ya bụ okwu achọ aka ya afụ na aka ya kwụ ọtọ. Ọ na-azụtara ndị be ha oke afụ na onwere nke o tiri ebe afụ na onwere nke aka azụ. Mana ụfọdụ ndị a na-ekwucha okwu nwechara ebe esi wee jide ha. Ikwuru anapị m ndị EFCC abịa na onye bụ nsogbu anyị nwee. Mmadụ nọ mana mmadụ kọrọ. Anyị na-agba ohu mana mba anyị na-agba bụ na 10 years of freedom is better than 100 years of slavery. Ife ọsọkwa gị na-eri dịka ohu. Ohu bụ ohu, nnwere onwe bụ nnwere onwe. Nnwere onwe bụ onyinye pụrụ iche Chineke nyere mmadụ. Freedom is a special gift. Weda na abụ ya n'obodo a anyị emecha nwere onwe anyị. Ihe anyị na-ekwu okwu ya bụ na onye azọdoro ụkwụ n'isi na-azụ onwe ya. Onye akwagidere aka ruo n'ahụ aja ọ ya azọba onwe ya maka ọma nji azụ wee tipu aja ka e wee kwari ya gaba. Echekwa m na akwadogo anyị n'isi aja maka ọ bụrụ na aghọtara ife bụ igbo ohu ka m metụ ya aka. Igbo ohu bụ otu o si abụ anyị nwa ji akụnụba nke obodo a ma ọnụ na-amarọ, mana agụmakwụkwọ ohere amapụta iji metụwacha ya aka, mana onye ọbụla ma onye kpụrụ isi mana agụmakwụkwọ ndị nwa na-enwere ife ha ji akwụkwọ kpọrọ ọha nwa na dị ncharge, ọha nwa na afụfe gbasara akwụkwọ. Kedụzi ka o si wee daba ndị enwere jee na dia region ka ịma ma onwe ife ha ji akwụkwọ kpọrọ, mana ọha nwa dị ncharge. Ebe ije na-enu afọ onye ugwu, ebe ije na-enu afọ onye ugwu. Abịa n'ife gbasara njem anyị nwa kacha eme njem. So abịazie anyị na-ata afụfụ ha nwa nara uru na-eri. Echebiri anyị n'airport anyị nata anyị gụrụchee ha. Abịa n'ụlọ akwụkwọ ma neko ma waye anyị gụrụchee ha. Anyị enene exam ego na-agwara gị fọm ịgba nke a gwara gị mee. Abịa n'ụlọ akwụkwọ dị iche iche ahụ na ọcha n'isi. Abịa na seaport ha nwa n'ebe ahụ. Abịa n'ụlọ mmanụ ebe a na mmanụ ụgbọala ha nwa n'ebe ahụ. Abịa anyị ife nketa anyị ka anyị nwa bụzi ndị ọbịa. Anyị na-emeziri ha akaụntụ anyị gụta anyị achị ha. Abịa na kọstọma chebiri ndị na-atụ afịa kọntena bata ego na-agwa gị ego ọchị ha. Ọ ife niile abụ igbo ohu ma ọ na unu aghọtara. Ife bụ igbo ohu bụ na a na-achọ ime ndọrọ ndọrọ ọhaneze ka ewepụta onye isi ọhaneze onye ugwu etinye aka na ya. Ụfọdụ ndị igwe enye satifiketi ndị ugwu ma maka ya.
anọ na obodo ugwu wee na-atụ enye ntụziaka ka ọchịchị ya esi aga n'ala Igbo ebe ka mmiri si wee baa n'opi ụgbọgọrọ. Mana enwe ọtụtụ ndị emiaz na ọtụtụ ndị ọchịchị nọ na be ha enwero onye mụrụ gị ịma ebe a nọ wee mee ya ebe ka onye mụrụ gị ga-eji mmanya ọnụ. Mana nke a bụ ibi n'oge Southern Governors mee mitin ọkwa ha zitekwara ndị tinye mmadụ ife na gwa ha ka ha ga-esi ya ife ọbụla ya eme ebe a aka ha dị na onye bụ mmadụ Igbo ohu onye bụ ohu anyị nọ na ya taa. Nye ma bụ ife m na-ajụ kedu ka a ga-esisi na ya wee pụta ma ya na-achọ onye isi ana ma ya na-achọ nwere onwe. Ihe dị mkpa bụ na ohu a anyị ama agbara ya gaba. Ndị okenye anyị ka m na-ajụ kedu ka a ga-esisi na ya pụta maka nke unu kwere nkwa na unu ya atụ ya ọnụ o nwere ozi ifuru na-ekwu maka ya. Nwanne anyị nwoke na-enye anyị nkụzi na-akọwara anyị onye nwa mee ka anyị marụgasị ya na-enweta ndị Igbo nọ na Benue steeti enwe ndị Igbo nọ na Benin igodomigodo ọtụtụ ebe ekewara ka e wee kewa ka Igbo wee pee mpe. Ife a bụ ife ọha na eze kwesịrị na-epromote Igbo cultures na-akụziri anyị. Mana onye nwa bụ onye mere ka anyị mara maka ya anwụrụ ya tii na nga ndị na-aṅụ Igbo na-akpagharị ndị na-arụ ala na-akpagharị onye ma ife ka anwụrụ tii na nga onye ma ife chọọ ka ọ bunye ndị ọzọ uche anwụrụ ya gbuo onye nke anwụtara ata ya na nga a na-akpagbu ka obodo bụrụzie sọsọ ndị iberibe ndị makakwu ka ha ju n'obodo ọkwanye eme ka anyị gaa n'iru. Onye rụọ a na-enye ya national honor national title onye bụ ezigbo mmadụ achụbụ ya ka egbuo ka a ga-esi wee gaa na ka obodo dị onye ka dị si n'obodo ahụ ọ na mmiri nsị. Ihe niile a bụ ihe ya bụ inebacha anya maka ebe e mere ọha na eze ndị ugwu wee mara maka ya maka esi kedu isi ka o si dị ga ha ya enwere onwe ha enwere onwe ha they are not independent. Maka ife ọnụ anyị na-eme anyị agwa onye isi ha gwa ọnya ka anyị tọrọ atọ. Ka m gwụkwa okwu n'ihe gbasara ihe na-eme na ma n'Imo na ọtụtụ ebe n'ala Igbo na Imo Ebonyi na ụfọdụ ebe ndị ọzọ. Achọrọ m ịjụ ndị gọvanọ na ịbụ gọvanọ n'ala Igbo mana amarụ na gọvanọ ebe abụrụ sọ gọvanọ ndị injinia ọ bụrụ sọ gọvanọ ndị medical doctors ọ bụrụ sọ gọvanọ ndị lawyers ọ bụrụ sọ gọvanọ ndị prọfesọs. Ịbụ ma gọvanọ ndị ara niile nọ na steeti gị ịbụ gọvanọ ndị ori niile na steeti gị ịbụ gọvanọ ndị unknown gọọmenti ịbụ gọvanọ ndị akwụna niile na steeti gị ndị otu nzuzo ịbụ ya gọvanọ ejena họrọ sọsọ nke ọma debezi ahụ na nke ọ bụ na ụmụ ka ị mụrụ enwe ndị na-enubizi ha ncha so na ụmụ gị. Otu ịbụ gọvanọ ndị a niile kedụzi ka isi buruzie agha wee bịawa na be gị ịma kpụrụ onye ọbịa buru agha bịa na be gị merie jee jukwa ese kemgbe ụwa bido ịma kpụrụ onye iro buru agha bata be gị wee merie nya bụ agha kama agha ha nọta aka na-eri isi mmadụ ọ ife na-eme n'ụfọdụ ebe n'ala Igbo. Maka nke bụ eziokwu na egwekwa m na ndị ugwu na-enwe aṅụrị ụdị udo dị n'ala Igbo mmasị gị na ife a na-eme na ha chọọ ya. Ọ bụrụ na onye ori agha bịa ma onye ma na-esoro ya maka ndị ha ji eme ife niile abụkwa ndị e wetara n'etiti anyị ụmụnne anyị onye ka ha ji eme ife a onye ka m ji kwuo okwu maka odibo a na-agba obodo odibo n'ohu. Onye bụ gọvanọ iwe kpọta ndị agha abịa na-egbusi ụmụnne gị. Ajụjụ m na-ajụ bụrụ ọ bụrụ na ESN bụ nsogbu ha ụmụnne m zaa na m ajụjụ a kedu onye hibere Ijba nke ndị ugwu onwe onye nọ n'ala Igbo ma ọ bụ onye ọchịchị mma mgbe eji hibe ya ha na-alụ ọrụ na-emebicha azụmahịa ụmụazị be anyị nọ n'ugwu Awụsa ma ndị na-ele nkwụ ma ndị na-eme ife ndị ọzọ. Asịrị m onye ruo onye daa iwu obodo mana ihe merụ dik si mee ya Harry Tom na Harry kedu ka esi hibe ya onwere onye agwara ndị ofe mmanụ wee hibe nke ha amaja ha kwụrụ n'ụkwụ ha na-abụ kwuo na ọ bụrụ ha na-arapụrụ ha na ha ya ekewapụ nke nka arapụ ha nke ha wee dịrị emebezie nke anyị tata na echi emegide ya nwanne anyị nwoke wee hibe nke ya ka e wee zọba ndụ mụ na gị na-aba amara mmadụ onye aka nwụrụ na taa ma ewepụ ife ahụ ohibe mana maka sọsọ ka e wee nye nkịta aja afa wee gbuo ya ndị debara ahụ na ọha nwe obodo a debe ahụ na o mee na-arụ mgbe mbụ na e nyere anyị aja afa anyị bụ ndị agha nnupụ isi ndị terrorist fine and good ama na mmadụ onye wasted their life sọsọ na ha ji aka ha wee brand ya nke ahụ ebe a abịakwazie na ọzọ ha welu si na ife hibere na alụ ka ọ bụ na a ga-emechi ya wee na ngwa agha ejibụ ọnụ agha n'ugwu
ebe ndị na-asụ ndụ mmadụ akwụ nọ ewere ya gbadata ebe a. Onye kpọrọ onwe ya gọvanọ adị happy. Ka m gwa gị the truth, onye ri nwanne ya wee nakpuo ụra, onye ahụ ka bụkwa ọnụ. Ndị kwuru okwu si na onye gburu nwanne ya bụrụkwa odogwu. Onye ahụ ka bụ ọnụ. Achọkwa m ikwu any general adịghị sojas ya ntị na anwụ na battlefield. Any general na-ebu gọvanọ na-eme gidigidi, ị na-egbudu ụmụnne gị na-edebere ndị nche maka na ọ bụrụ ọzọ unu debe ya a na-azọzi nke eji bụrụ gọvanọ na ihe na-eko ya na-egbuzi ndị mmadụ. Maka na ajụjụ m chọrọ ịjụ gị bụ, biko nụ, ndị Igbo amabọ mmadụ onye egburu gosi anyị ndị ugwu ụmụnne ha. Amabọ mmadụ onye egburu na ndị Amoteku gburu, maka enwere agitators na ugwu Hausa, enwere agitators n'obodo ndị ofe mmanụ, ndị na-achọ nwere onwe, nwee ndị nke nọ n'ugwu na-ekwu na a na-emegbu ha emegbu. Enwere afọ mmadụ one ndị nche ha gburu, afọ mmadụ one ndị nche Amoteku gburu maka ndị na-eso ndị Igbo. Mana Amoteku nọ, agitators nọ, abịazie na be anyị. Kedu ebe ọnụ na-ekwuru Igbo nọ? Kedu ebe ndị okenye nọ? Ndị okenye ka egwu onwe ekwesịghị ọzọ ịtụ, mana ha njaje zocha maka ụtọ ụwa. Ụmụ okorobịa pụtazie were ndụ ha na-eteki riski, na-ekwu ife ndị okenye kwesịrị ikwu. Eruzie na oke ndị okenye je weta, abịa n'ọnwụ na afụfụ ụmụazị ejezi. Anyị nwa ibe ji hapụ afọ na-akpụrọ m ya akpụ bụ ka unu mmadụ kwuo na mba onye ihi ka mba o so na rum, maka ebe ahụ debe ka a na-abụ okenye. Kedu m na-akọwa? Ọ bụrụzie ndị nke anyị bụ ndị dị mma ogbugbu. Mgbe ndị Niger Delta na-eme agiteti, ndị okenye ha ejere kpọọ ndị agha ka abịa gbuo ha. Ndị agha batara agwa bido mebe nsogbu, ha nachighị azụ. Ejere ọgbụgba ndị agha ka egbu ha, kama ha dọnọ na kpaba. Kedu ife ụmụ okorobịa chọọ? Nya ka anyị na-atụ anyị ka ndị okenye anyị mee ha emere ya. Ụdị ohu a unu na-agba unu bụ ndị okenye, ọ na-eme anyị ifere, maka na ndị ugwu mma bụ ndị na-efichara ụmụ unu, anyị nwa bụ ụmụ unu akpụ ụkwụ n'ebe anyị mbụ, na-elesi anyị sugarcane, na-elesi anyị tiger nut, kukumba. Ndị anyị ma ebe ha jedebere, ewepụ ụzọ azụ ụlọ ha si aba n'ọchịchị na ego ohi ya na-ezute n'ọchịchị. Ndị anyị ka nwa bọye aka na-agbabọye futu ya ka dị bright karịa onye ugwu nwegoro onwe ya na-ele akị Hausa na kukumba. Onwefe ọzọ ya na ose, onwefe ọzọ na dibinu. Mana ndị unu nwa na-eje were aka na abọkene, ndị unu na-eje sekpuru ala, ndị unu na-eje ka ha mee unu eze, ndị na-agbara ụmụ unu odibo ka unu nwa bụ ndị nna anyị na-eje agbara odibo. Ha arụ eme ife ifere ka ọ bụ. Kedu ife nji ekwu okwu ụmụnne m si n'ebe na ife anya? Zaanụ m ajụjụ a. Ọ bụrụ na emechaa mmagharịcha enu a, maka ndị nwe okwe apụtaghị izu okwe, emechaa ya oru ha ya ka kedu ọ bụrụ na ihe nwe ha ife ọzọ anyị na-ezube ya bụ ọ bụrụ na nke a dabara nke a ga ịma na ya ada afụchakwa ụzọ ọfụma, anyị achọkwa ya ife n'anya, especially ndị okenye a. Maka ndị a na-ejikwu ndị nwere kọma ama na ikwu opi m anwụrụ gị. Ndị a na-ada agba mbọ na projekti. Enwere ndị ezigbo mmadụ. Igbo ka nwere mmadụ, kama ị na-anya afụ nọ n'ego ka onye ahụ enwere ewego ya n'ego ebe aka ya amarụ. Afụ nọ kọnekshọn nke onwere amanye ya kọnekshọn maka ama na ezigbo mmadụ. A na-akpapụ ha na nke weruzie ndị ya bụ agwa ha gbuo egbuo, agwa ha zute ezute, agwa ha mụọ ọkụ amụọ ọkụ. Ewe jide mmadụ na-asụ akwụ jide ụlọ. Adama eji ike amanye ife ndị ọnụ maka mmọnwụ ọnụ na-agbakarị n'ọgbọ ụmụazị na-awụ ya aja. Kama iwe ji amanye ụdị okwu ọnụ bụ na aha onye ma onye na-abịa abịa dịka ya echeta ka onu masị wee na-ada. The echo of my voice will keep on ringing in your heart. Na iburu okenye na-agwa onwe gị eziokwu. So ibe na-ajụ n'ụtụtụ ụmụnne m bụ, ọ bụrụ na emechaa ihe ndọrọ ndọrọ a oru ha ya aka, kedu ife ọzọ anyị ga-eme? Nwanne anyị nwoke nọ na nga unu so emecha elekshọn Anambra steeti ka ndị okenye jere jee yọọ ayịyọ ngwa serapụ ya. Kedu ife menụ ewere ya gba bọọlụ, ewere ha kwuo emechaa sị lọbie sị kpagharịa ka agwọ darijọn ka ha tere anyị. Gịnị na-eme mgbe a ji gị na-akpọ ụdị agwa ịmabụ ha ebe ọnọdụ gị dị? Enwee na ndị ọkaikpe mmadụ one ma one kwuru mgbe eji ha gba bọọlụ na Abuja achụpụ ma ndị lọyas asị biko ka anyị nwere onwe anyị chọrọ ka anyị nabazie ka anyị naba ndị lọya. Ọ bụrụ na ndị okenye si na-atịkọ onu ọnụ wee na-ekwu okwu maka onye ka nwanne anyị nwoke na-ekwu, ị na-asịzi nye anyị sọsọ steeti 5 ka anyị gabara onwe anyị,
Kee maka ụmụnna ya unu kenyere na Benue, kee maka ụmụnna ya unu kenyere na ọtụtụ steeti na Benin. Ọnwụ ụmụnna ya kenyere ebe a ka e wee fụ na akpabinatara ndị a na ha pere mpe, unu wee kere. Ọ bụrụkwa na ha jere ọrụ oyibo na-ana nna ha ka unu warụ wanyere ndị mba ọzọ, ka i wee fụ na mmegide ajọka. Onye fụrụ ife ọjọọ kpube ya okpu eze, mgbe ife ọjọọ ya were ọchịchị ọchịbịa, onye debere obodo a n'ọnọdụ ọnụ. And o siziri ha ike imegharị nya bụ ife. Ekere ụfọdụ ndị Igbo kenyere ndị Benue, kere ụfọdụ ndị Igbo kenye na Benin, kesasịa ya, anyị wee pee mpe. Anyị bịa na steeti anyị pere mpe. Onwe oge ekwukwuru na onye ugwu bụrụ prezidenti, onye ofe mmanụ bụrụ vice, ma na onye Igbo ya bụzi sine prezidenti. Gịnị na-eme? Kedu onye bụ sine prezidenti na a na-ezugo ori iru na azụ, aka nni aka ekpe, ndị okenye anyị aka na-akpagharị. A na-eje 2023, a na-eje. Onye ka m ji wee jụọ, ọ bụrụ na nke a gacha, maka ekwuona m obodo abụrụgo mmiri nsị, enwebugo nke m mere jụọ kedu ebe ị ga-ebido dozibe maka ịbanye ife niile ahụ ịfụrụ anyị na-agbagharị ebe a na-emegide anyị. Ha nwa na onwe ha nọkwata na-ebidokwa nke ha na-emegide ha, maka ha rapụghị idozi obodo. Ịma na imego ha felio na ha mara ife ha na-eme, na ọbụ Igbo kacha mara ife. Ịfụ nke bụ agiteshọn obido mgbe Goodluck nọ gburu bọmbụ ma skuulu ma ime afịa ma moto paakị nwere ebe ejirọ turi. Kedu ife ndị mmadụ bụ ife ahụ dị mma mgbaghara ma St. Teresa's madara 25 Disemba. Kedu ife atụrọ? Ọnya ka nji wee na-ajụ mmadụ onye ka egbugo n'ugwu, mana ije na mortuary na so many places n'ala Igbo ịfụ unidentified corpses, ozu amarọ ndị nwe wee ruo ọ bụrụ ụmụ okorobịa nwee future, ụmụ okorobịa ya kwudo n'ọrụ obodo ha ọgụ n'ọdịnihu. Ada m esoro m akwado ọgụ abụrụ mgba bụ ndụ, mana mgba bụ ndụ ọgụ bụ ọnwụ. Ọgụ abụrụ ezigbo ife, mana o nwekwa ebe ọ na-eruo ịzọba onwe gị. Ịzọ onwe gị abụrụ ọgụ, ịzọba onwe gị. Sibe njekwa ife abụ unu amanyere ọnụ kịta, unu ya amanye ọnụ wee sorokwa na-abụ na-eme ọtọ ụtọ a na-eme. Obodo ọ na-nwekwa ndị ala maka ekopụkwa bidokwa onye ọbụla agbagheribe ala. Ọ bụrụ na anyị emegide onwe anyị emegide onwe anyị, mana a na-emegide anyị. Ọ bụrụ na ya na-emegide onwe anyị, kedu ka anyị si etinye ọnụ, were ofu ọnụ, were tikọ isi ọnụ maka ụmụnna ndị a na-emegide? Enwebere ofu onye herdsmen nọ na nga wee ruo taa, enwebere onye ekpere ikpe n'iru anyị, mana ndị ụmụnne anyị nọ in the name of na ha bụ ndị agha nnupụ isi, ha bụ rebel, ha bụ terrorist, ndị nọ na ụlọ nga bụ aja, ndị egwuregwu bụ aja, ewe ndị lọya gbaa bọọlụ, ewe ndị okenye gbaa bọọlụ. Were onye ka m ji wee sị na ohu akọwana m ife bụ ohu, ọ bụrụ ọdị odibo n'ohu ife anyị na-agba ka e meriri anyị n'agha, anyị agbabazie ohu wee ruo ụwa ta ụwa. Mụ nwa ama nso wee gba ya. Ọnya bụ ife mpụta ga nkọwa n'ụtụtụ a. Biko anyị ma ayọ ndị ọha na eze n'ebe na okwu anya unu aza anyị ajụjụ a. Unu kwesịrị iso na-epromote Igbo culture, na-enye anyị history ewepụrụ na school curriculum. Kedu ife kpatara ya nụ? Ọ ka anyị ghara echeta na ife mere anyị mgbe a nọrọ agha. O nwere ife ọzọ. Odoghị anyị na-apịchichara ụzọ niile ebe anyị esi welite isi. Efu ebe a na-eme nzukọ, o nwere na vidio likirinụ na WhatsApp oge a na-ekwu ọ bụrụ maka ndị na onwere onye Igbo anyị enyezi nwa gọvanọ onye ofe mmanụ na onye ugwu na-akpa na ha akpago na ya enyezie onye Igbo laịsensị maka pharmaceutical company. Ife niile ala igichara nke anyị nụchara anyị chezọ. Anyị na-enwe short memories nke anyị nụchara anyị chezọ. Kedu ife anyị na-akpa maka ya? Ọ bụrụ na ha emechaa na nyebe amarọ m, mana ife niile na-apụta. O nwee efe Chukwu ya egosi gị rapụghị ime nke ị kwesịrị ime, ịzọba onwe gị. So ọ bụrụ na ya ebido kịta wee na-ese amụma n'ọkwa otu a ka anyị esi je, n'ọkwa otu a ka anyị esi je, na ọ tụkwana ya na bifo anyị na-arapụ ụwa n'ụwa mgbede anyị nọ na ya, ka anyị dozikwara ụmụazị anyị ọdịnihu ha. Ọnya bụ ife anyị na-ayọ, o nwere ife ọzọ. Ana m ekene unu bụ ndị na-agba mbọ. Ụfọdụ ndị okenye ka na-ekwutu eziokwu na-anata mkparị. Maka anyị nwa bụ ụmụ okorobịa na-afụ, anyị nwa ụmụ okorobịa na-enene. Mụ nwa nwere long way to go maka aka m na-azụ ụmụ, mana unu nwa azụchana. Ọnya ka o ji aba na-ekwu okwu ọdịnihu a. Unu enweghọzi ọdịnihu, unu nọzi n'ụwa mgbede, unu na-agosi ụbọchị ọnụ, mana anyị nwa nwere long way to go. So anyị adịghị eme ka anyị rie tata nwụọ tata, anyị na-eme ka anyị nwee ike dịrị wee dịkwudo ife ọma na ife Chineke nyere anyị. Ihe nketa bụ nke anyị. Anyị ekwesịrị iji ọnụ mmiri na-akwụ aka ebe osimiri nọ n'akụkụ ụlọ anyị. Biko ana m ekene unu na ihe onyonyo nke unu na-esonyere anyị, na-ayọ ka izisa ozi a ka ụmụnna anyị nwee ike tụgasị ọnụ, maka anya bụ ife na-agba anya mmiri. Ọ jọgburu dị na-esigbuo nkakwụ, ọ na-egbu obi. Onye ka m ji wee yọba ndị gọvanọ enye m unu ndụmọdụ, jụọ na ajụjụ. Ndị ọha na eze enye m unu ndụmọdụ, jụọ na ajụjụ. Ndị okenye anyị dị iche iche enye m unu ndụmọdụ, jụọ na ajụjụ. Ọ bụrụ na ụmụ nwoke ka nọ
ma ndị ka nọ n'ọchịchị 10 15 20 years na-achọ ka ha nọrọ nwụọ n'oche ọchịchị eji ebe ahụ wee duo gị n'obi. Maka oge na-abịa mgbe anyị agbago ụgwọ ịgwa anyị salary gị dịka senator, dịka a member of House of Rep, wee gwazie anyị allocation niile a na-enye gị na prodate. Oge na-abịa a na-edetu kama na-emecha na-ama abatazie n'obi. Oge na-abịa maka onwe ebe i kwesịrị idebe sị na eritena m enough, ezutena m epukene ka ọ ya bụ ekperu gị ikpe ekperu n'oke. Ife ọjọọ na-adị mma ibe n'oke ka anya nwee ike zuo, maka ọ na-abịa ife ju akpa machie ya ọnụ. Mma ekwudebe ebe a na okwu ada agwụ agwụ. Ana m ayọ Chineke ka o mere anyị ebere na ọbara niile a na-akwafu n'ala Igbo, maka anyị nwaba Igbo ejide ịkwafu ọbara mara anyị, mana ndị iro abatago were ụfọdụ ụmụnne anyị yibe ha awụrụ. Ọ na-emezi anyị otu a n'anya, anyị amarozi onye bụ onye, mana Chineke chekwa ndị nke ya, nye gọzibe ndị Igbo n'obodo niile dị iche iche. Otu a ka ọ dị ndị n'ọrụ oyibo, ndị n'obodo oyibo dị iche iche. Ọtụtụ n'ime ha kwesịrị ịnọ n'ụlọ ma ọ bụrụ na ụlọ dị mma. Ọ dịghị ọrụ ngwere ma ọ gbara ọtọ na-agbagharị, mana ọha ncha na-amagharị n'obodo oyibo, ma ndị na-agba ọsọ pepa, ma ndị na-esi n'ụlọ elu adapụ, ma ọtụtụ ma ndị nọ na nga, ma ndị agbara ọgwụ ala, ma ndị agbara ndị nwụrụ anwụ egwu a na 2 feet war acid n'obodo oyibo, ma ndị na-anwụ n'ụzọ Libya, ma ndị na-anwụ na desert, ma ndị na-achọ ka esi Morocco, ma ndị na-anwụ n'ime mmiri. Ha ncha niile bụ ife anyị nọ n'elu ya tata maka na obodo adịghị mma. Unu bụ ndị okenye ka anyị tụkwasara anya ya esozọtara anyị oke anyị. Onye ọkwa ịfụrụ ikpe ada ama nwa nze ebe nna ya nọ n'ọgba okwu. Anyị na-ebu nọ n'ọgba okwu na ikpe kwesịrị ịma anyị, mana na-eke ikpe na-ama anyị aka nna ya ka ebe aka anyị dị ọcha. Unu nebe okwu anya unu ajụ onwe unu ajụjụ. Ana m ayọ Chineke ka ọ gọzie unu. Biko sonyere anyị na social media platforms: YouTube God's Agenda TV, Instagram God's Agenda TV, Facebook God's Agenda Production. Ka Chineke gọzie anyị na mbọ niile anyị na-agba ihe niile dị mma nke anyị na-eme, ka onye anyị ọdịnihu, ka o chekwa anyị, ka ọ zọpụta anyị otu o si zọpụta ụmụ Israel n'aka ndị Ijipt, ka anyị nwee ike si na ife a na-eme n'obodo apụta nwere onwe anyị, ka unu wee fụ ife bụ ka ịfụ exploit, ka ịfụ the potentials ndị Igbo nwee. Ọnya nche ka akpachiri mana indọstrị a na-emegide anyị. A na-emeghe dry port na obodo ndị ugwu, ọ dị ka Kaduna ka Kano, a na-emeghe na Ogun steeti. Ndị be anyị ejekwa na-agba na na-arụ steeti ebe a ka a na-adọkpụgharị anyị, mana enwero steeti dị recognize n'ala Igbo. Ndị niile mụ na ha na-akpa abroad ma ndị ọcha, onye gwa na ịnọ na South East ebe ọsịwa ya wee South East, ife ha ma bụ port Abuja, Lagos, ọgwụna agba mbọ na-eme steeti niile n'ala Igbo dị irrelevant. Kee maka One Port, kee maka Warri, kee maka River Niger Ọnịcha. Onwere nke a na-eti n'ọrụ kama a na-emeghe ebe ekwesịrị imeghe. Emeghe dry port n'ugwu Awụsa, emeghekwu ọzọ n'akụkụ nke Lagos na Ogun steeti. Ndị be anyị ejebe a na-agba ana na-agala ọnụ. Economic value of their land a na-egro, nke anyị na-agbada. Esi m na anya doro anyị bụ ndị Igbo. Ndị okenye anyị ajụkwa ma ajụjụ a, ụmụ okorobịa yucha anyị dịkwa ka anyị were ire anyị ego anyị ọnụ. Afa m bụ Brother Paul Chigbo. Ka emesịa. Visit our YouTube channel God's Agenda TV to watch all our inspirational videos. Remember to hit the notification button, subscribe, like and share. God's Agenda Production. Your soul is our target. Agenda Production.